Mama ndewo. Ndewo nwa m. Erikpole. Nsogbu anụ. Gbalụlụ m aha wụ Fada Chikwendụ Anyanwụ. Aha nwụkọnụ Sabina Igbanna nwa. Iwu onye ebele ebe a mụrụ gị. Awụ m onye ụzọ agba. Elisha ụzọ agba ewu. Ndị ụhọ bụ okwe. Eziokwu gị. Na ele ebe ị lụrụ di? Lụrụ m di na ọjị. Na ezinụlọ Anthony Igbanna nwa. Aha di gị wụ? Anthony Igbanna nwa. Ị dị afọ ole ugbu a? 87. Eziokwu. Ekele dịrị Chukwu. Ekele dịrị Jehova onye di gị ọka na ya? Anaghị ya. Ị mụrụ ụmụ ole? Ụmụ anọ. Ụmụ anọ? Ndị nwoke, otu nwoke, ndị nwaanyị atọ. Ndị nwaanyị atọ? Eziokwu. O nwere ihe ibu n'obi gụọ Shimgetawe. Nele ihe nwere ike kwara anyị? Shimgetawe ahụ o nwere nwa akịrị nwunye di m chịrị elemebekene chịrị ebe Port Harcourt kpọrọ yọ. Ụmụ ahụ na-enye anyị nsogbu. Eme ya si eweta akwa otu kreti akwa ya eyecha ya otu mma. Nwunye di m ahụ akpọma m sị m bịakwa bịa lere ihe mega ahụ. Anyị enwe ya ahụ yere otu echi ihe ma ya otu kreti taa. Ma ya eshimekwa nwa mmanụ n'ọkụ ya o ji ihe ga akwa ya. O fuola jee kere ihe ọzọ. Were ai pensụl deme. A na-agajekwana m agaje hụ ka ọkụ bụrala n'ite. Ntị mechi onye eshimere mmanụ ọkụ nga ahacha ya bara mmanụ abịarala ọkụ. Mkpọmụ ndị nwunye dị m chaba anụ bịa na-enyere m aka menyụọ n'ọkụ. Eche m menyụọ ya. Ma gafe ebe hụ nwaanyị ka ọ na-edega uri anya etegekwanụ ai pensụl m jụ Gladys. Ọ gị shimere mmanụ ọkụ nga ahacha ya mmanụ abara ọkụ. That's Mama, don't disturb me. See, Yes, don't disturb me. Make we yours. Let him get away. And say, Gladys, she will get away. Yeah, This is true. Say, Gladys, she will get away. Gladys, I can get away. Mana woman do it. Na hona chanye ngam surulambe ke singeta we. Egwebiri. Gonna ya no. Na hona chanye ngam surulambe ke singeta we. Lele no chanye ngam surulambe ke singeta we. Oh hanunga haga makoyo no. Aga makoyo no kochayo na ho ya pare ifiala ma singeta wo so gambe ke sama makuko. Ebe nwa m eji asụ mbeke asụọla mbeke. Biko kọrọ mama aka. Gaa gụọ ya. Gụrụ ya jemanụ. Nechazie si egwu a ụwa ga na ya. Shimgetawe ahụ ebe ị gwara anyị na ọ akụkọ mere eme. Ịgụ nne ya na-ewefu ọkwa nne ya ụwa si nwụọ nọrọ m Igbo nwụọ nọrọ. Elekwana ebumnobi gị ji si agị chọrọ ka ụwa niile nụrụ egwu a ụmụ Igbo ha nọrọ ya. Ihe mere ihe m kwuru gụọ ya ma ndị ga-alụ nwaanyị ọhụrụ ma ndị nwaanyị ka ị nọ n'ochie onye ka ị ga-aba ma nne di gị ị ga-erube isi nyegodu nne di gị rube isi nye di gị bifo gị efelie n'elu. Ụrụ gị ga-ebi ma agụchakpa ya cha pepa bag akala ya bụ mma. Ọhanụ ga-abịa lere na pepa ya wala ozugbo ihe ọ zara ya họtela ya gọtasị Shimgetawe soga mbeke chamama akwụkwọ ebe nwa m eji asụ mbeke asụọla mbeke.
na hụ na ọkpala n'ụzọ anya besoro mbekee singetawe nna m gbara m sha dibịa nwe nzu anya singetawe adibịa nwe nzu anya ebe ịkpa nna nzu anya na-aga n'ịgbafa singetawe soga mbekee chamama akwụkwọ ebe nwa m eji asụ mbekee asụọla mbekee na hụ na ọ sorola tọrọza besoro mbekee singetawe ọ sola tọrọza besoro mbekee singetawe ya ijizi ya na-agwa ụwa niile ụwa niile ụmụ agbọghọ alụga mgbe ahụ ha leruo anya n'ala ọwụhụ ndụ elu na bekee ka eji ebi ajiama na kedi Mama Le mgbe ị jiri nwunye di gị aje gụọ egwu ọ aramala na ya nwa ka iji je gụọ egwu ahụ nye nwa gị dutu urumururu ihe ndị ahụ ji eme ma bịa na-asị ya na ọrịkpanụ mma kpa ihe nne gochechi ga-eme na-emekwa nne ọ ga-amata ọ mara na sa m ji ya gụọ bọta akpọghị m ya ahụ ahụ ya wụhụ Gladys anaghị ma Gladys ji mechie ya ike kpọdụrụ anyị ahụ ụfọdụ ndị gara ha soro gụọ egwu ahụ Benale Kenta o so n'ime ndị soro m gụọ egwu ahụ mama na egwu a isi ebe nwa gị asụ bekee a ga-asụọla gị bekee isoro bekee elekpọ Chioma nwa m soro bekee Chiaka kpari asụ bekee di m asụ m bekee say how are you dịka ahụ ji asụrụ m how are you ma Gladys achị m gịta nwochi gị how are you jasị gịnị nwa m ndewo ele asị I'm fine manụ m bekee eziokwu ewetụkwanụ Shimgetawe dara n'ụda ọkwana ihe kpọrọ anyị ji bịa o nwere egwu ndị ọzọ ị na-eche o nwere egwu ndị ọzọ ị gụrụ dịka ite ọhụrụ eleba aka ya ada ite ọhụrụ ebe mana ngam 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 ite ọhụrụ ebe mana ngam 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 ite ọhụrụ ebe makwana nga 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 ite ọhụrụ eji ọkwa nne ibe gị si enedoro nwa ọkụ ụka gwụla ya fụta gịnị biko ya fụta mgbe nwa agbọghọbịa nọ na-agbọ na otu a m dị ugbu a nwa agbọghọbịa ga-echesi aga adịkwa otu m dị na ya ga na-adị kpa ahụ na-aga n'ihu agbu anawo m okpokoro ite adị m aṅa nha mbega ndị na-anabe nha ma ụmụ agbọghọbịa ọhụrụ ọ nwere mgbe i bere nha gwakara eje m agbacha ọsọ skuulu nwee anya something ịsọdịla bekee something ma ahụ ọwụwa mgbe skuulu ọ takara skuulu nwa takara onye njiri eziokwu ọ nwere ọzọ na-echeta onye kwekwala chi nwannarị ịba ahụ enyi m ekwekwala chi nwannarị ịba ahụ Kechukwu ekwekwala chi nwannarị ịba gị ikpe nwannarị ịba ahụ aga m ekpeba nna m aga m ekpeba nne hụ n'okwu na ụka damana okwu na ụka ghọrọ ọgụ lee na nwannarị agbalagala ma nwannarị agbalagala ngaramara soro ya azụ nwanna dị ojebu okpolo ka abala na nke nọ n'ụyọ gị ugbo ndị mmaji ndị ntakịrị ụka ha bịa kpakele gị kwekwesị nwanne gị agafe nge na ọ gafe mena gị ọ gafe mena baụndịrị gị ikpekwela ekwe ma kemma ga nwanne gị ahụ nọ n'udo na ọṅụ ma enyecha ya wee enyi gị ya ga-abara gị bịa kụziere gị ya ga-adọgharị ya nwannarị ekpelechi nwannarị baa mgbe ị ga-asị ekwelasi nwanna dị bara
analekwanụ Igbo ji asị ụmụnna wike gị ala chụfụga nwa chụfụga. N'eziokwu ụmụnna wike nke obi iwe otu ụmụnna wike ma ndị ọjọọ nna ya ha niile wụcha nwanne nwere ndị bịara nrugbu nwere ndị bịara nghọgbu nwere ndị bịara nkụghasa nwanne na nwanne. O nwere ọzọ ị ga-eche akwa Ee, eleka nwanne m bịa manụ bịa lere ọnụ. ka asị ọ bụ ka ka o si aga. Ee, nwanne m bịa manụ nụ bịa ele ọnụ ụmụnna m bịa n'ole n'ọnụ ọ na-ama onye ka ya ọ na-ekwugbolo onwe ya ha shanti ya aka ụkwụ eje n'ije ya aka eje n'ije ya ọ na-eje lele ọ na-adụla ọ na-ekwumanna ọ na-akamanna ọ na-afọmajagirija ọ na-ekwu ala ihe eji ego eme mgbe ọ na-ekwu ara ihe eji ego eme mgbe ọ na-ekwu ara ihe eji ego eme ndị mmachi ya gbalagala ọ na-atọ ma ọ na-ekwu ara ihe eji ego eme ndị mmachi ya gbalagala ọ na-eje kọtị ma chịkọlọrọ ọnya ọ kpagbola ya ngwụ. Ya ọnụ anyị ji adọta ụka ọ bụ na ya nụnụ eji na-adọta nsogbu ala mama imeela hụla obi dị nnọọ mma na iche agacha egwu ndị ịgụrụ ọtime anyị ama na egwu ndị a nnọdụ nke anyị jiri bịa anyị achọgidela ya shi nkịta wee onye ọbụla eji anọ onye ọbụla n'ọnụ anyị achọgidela ya chi ilucha ala tupu anyị achọta ya. Amanụ ma o nwere ekpechi agbaga mbọ ịhụ na achọtachara ebe egwu niile ndị kụrụ ụlọ enwere mbọ agbaga. Anyị agbaala mbọ anyị gbaga nnọọ mbọ ya ego ekpe nwanne anyị agbaala nnọọ mbọ si ele ekpe emegharịa ya ndị mmadụ na-akọkwa n'anya cha emegharịa na egwu anyị nwe anyị ọta ego ekpe akwụkwọ n'imegharịa o imegharịa n'iwu isiokwu ọwụ ịchọrọ ebe ka e mere eme nọ. Ee, anyị achọala ya anyị achọala ka e mere eme dịka demo ahụ kwa ya anyị achọala ya ya iji ugbu a eji m ya nga ịgịsị aga ka n'ahụ mana asị okibiri nwanyị a na-aka nka na egwu ọ mara na agba so ebe ọ dịka ịrọkọwa egwu ewu akara aka gị ị ka na-arọkụkọ egwu ka mma m jere Germany onwe ndị ka m mere ebe ahụ chiọma iti ya na ihe ya ị nwere ike cheta otu dịka ụba echetara m ya bete ụba ike ụba ike wụba nọmba 1 eme afọ emecha ga-eje ịmara kpisiri mee site na egwu anyị gụrụ shim gịta wee amamụ ma hebega gịta wee ahụ kwụsịla etiti nne di na nwunye nwa kwakpa eshekwe ya enwere ndụmọdụ nwere ike inyetụ ha. A ga-enye ha ndụmọdụ ekwesịrị inye ha ndụmọdụ ndị nne ochie na nwunye nwa ha mgbe mbụ a na-ajụ ajụjụ alụ nwaanyị bifo ga kpọrọ nwa gị nwoke jee nga ndị ọgọ ya ịjụọla ya ajụjụ ya ekpere si anyị ga-alụ nwaanyị ndị ahụ kwanụ hụrụ nga ndị mmụọ ahụ ị mara na ụdị agwa ha na-akpa ọnọdụ ha
a na-ajụcha ajụjụ ma ahụ bifo lụọ bọtụ ugbu a na-ajụkwa ajụjụ onye hụrụ nga ọ hụrụ ya ekuru ya ọnụ ụyọ biko nụ ma na-arịọ ụmụ okorobịa ọkacha ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa njọ ma na-arịọ ha si biko ha dumana nga ahụrụ ha kụrụ nwaanyị ha jụọ ajụjụ bifo lụọ nwaanyị ka ihe were dị mma ọ bụrụ na ịjụ ha ajụjụ lụọ nwaanyị abalị 4 na 5 ma ọ bụ na ọnwa abụọ nna agbasala so nnu ga-ejisi ike jụọ ajụjụ bifo jee lụma nwaanyị nne di ya kwanụ n'okebiri nwaanyị ebe a m nọ nwa agbọghọbịa bara na-ekpọ m nne ya ochie aga m akpọ ya nwunye nwa m ịba a na-ekpọ m nne gị ochie aga m akpọ gị nwunye nwa m mana a ga-ejisi ike na-edikwa na-ama na-eji si Chineke ya mere na anyị ebere obi anyị nabata nwunye nwa anyị Chineke mekwa na ebere obi anyị abịa nabata nwunye nwa anyị anya kpọzie ya nwunye nwa m. mama ajụjụ m chọrọ ịjụ gị ugbu a ịhụ na egwu egoro Shimgeta West sola m bekee chamama akwụkwọ n'ụzọ iji leda anya asụsụ Igbo na ndị na-asụ Igbo a na-ajụzi gị sị gị elee otu chere hụ ụmụ Igbo n'ịsụ bekee ọ dị gị mma? Ndị Igbo amaghị na okwu obodo ha rị mkpa karịa okwu mba ọzọ ma na-agba ụmụ Igbo sị hụ were okwu Igbo ji ime ihe unlike ndị Yoruba anaghị eji asụsụ ha eme egwuregwu ọtụtụ ụmụ Igbo na-eji okwu bekee eme egwuregwu alaike mama imeela ndeewo anyị na-ayọ Chineke ka o mee ike na-agbasikwa ike na ọkara anyị anyị nwekwa ajụjụ ọzọ anyị abịakwa bịa jụọkwa gị o nwekwa egwu ndị ọzọ ga-akọpụtara anyị ga-akọpụtakwara anyị iji jee na-akwalite obodo na ịdọkwa ụmụ mmadụ aka na ntị na-asị Chineke na-agba gị ume imeela udo dịrị gị. Elee otu gị na onwe ike gị siri hụ ya bụ egwu olee nwere ike egwu anyị gbasara egwu Shimgeta West ahụ? Ihe nọ n'egwu ahụ bụ inye nkụzi ọgụgụ ahịa asa agụọ na ọ nkụzi ka ọ bịara ihe m na-akpọ ya akụkọ n'egwu o jikwara ya mee ihe nkarị ụka egwu ahụ wee egwu na anwụ anwụ ọ ga anwụ anwụ n'ihi na ọ wụ nwa ala ụwa ya alụkwụ ihe ka mkpa ọ chọrọ sọpụrụ nne na nna gị sọpụrụ okenye sọpụrụ ndị tọrọ gị atọ ị gaghị eji asụsụ bekee mebie omenala Igbo ị ga-asọpụrụ nne na nna sọpụrụ ndị tọrọ gị gazie akwụkwọ dịka m kwuru bịa were bekee kparịwa ndị tọrọ gị atọ na ndị mụrụ gị amụ ihe ọ pụtara wee gaala skuulu ma ọrịbeghị mụta akwụkwọ ọ bụ ihe o ji kọọ ya ugwu. Imeela kemgbe si gụcha egwu ahụ ị na-echeta dị mgbe a gụrụ egwu ahụ anyị bido ebe ahụ? Mgbe ọ gụrụ ya na mgbe iji wepụta ya o teela ọ gụrụ ya na-agụ ya n'ime obodo na-agụ ya n'ezinụlọ mana agaghị m echeta mgbe ọ malite gụwa mana ihe anyị ga-echeta mgbe anyị ji bido bịawa itikọta ya ọnụ tizie ya n'epekele ebe 1984 egwu mama mgbe anyị jụrụ ya ọsọ nkwa ndị ka ọ na-arọpụta ego nwoke ekwugo ugburu aka nwere echiche ile ma ụta ga-esi wepụtakwa ndị ka ọrụkwa ugbo a hazie ha ka ha pụtakwa ihe dịka Shimgeta West na ndị ka ọzọ si pụta. Egwu mama agụọ na egwu buru ibu kwesịrị ịpụta ihe mana ana m ele anya enwere mgbọrọgwụ backbone ndị na-enye aka haziri anya like my elder sister Chioma Oga Don Ekenta Donald Ekenta and my brother so a na-ele anya ha zukọ together they can develop mama agụọ more than 30 but they are all just there so we need ndeke ịbịa together etikwa ya na efere otu eshiti ya na efere mbụ mana ọ wụrụ isi the woman onwe ụdịrị egwu na-anọ even agụgụ ugbu a ọ nọcha n'egwu ọ kpọrọ ya austerity
So ihe ọbụla mege in the society o ji eji ya agụ egwu ma politics ndị mega politics ndị ọchịchị onwe ka ọ na-eji agụ egwu ha niile nọcha yara ndị ọzọ onye ga-achịkọtara ya ebe nọkwana ya ebe m na ya a ga-aga kpọọ Gadon ha na ndị ka ọzọ ahụ ya na ya na-esi achịkọta ya ha emechiekwara ya